ya. No marketing. I know the Honorable Commissioner of Works in Imo State, Tatagone Shozo Kudi, Tatagone Shozo, Elaniga Fernandez Akarakari. Yes. I know the Commissioner of Works in Imo State, Honorable Commissioner Ralph Mosu, the Zulolia Kaino. Yes. Traditional culture. Culture of the people. Yes. Yes. Oh, yes. They are all for the father and make a the Royal Highness of Ozuna Motalamas Community. Onyenze, Lekeleba Baranze. Onyenze, the Moyamana Camerata, Onyenze, Oba Baranze, the Camerata. Abaranze, for FC Chiloso, Ebony Nura, also what I come to me. I would never come to Mobia. Yes. I would never come to Mobia. Abaranza, Onyenze. Commissioner of Works and Infrastructure Imo State.
ọla echi ọzọ ojuru na-echi ọzọ ile ifosisi adeze na ndị nze na ọzọ mgbede ishiri ọzọ chie ụlọ gị sila obi ụlọ onye mmadụ na geti pụta ndị nze na-abịa rafụ osu tata onye nọ na geti pụta ndị nze na-abịa nwaanyị pụrụ ụzọ ahụ pụta n'ụzọ ishi nze na ọzọ tradition and culture of onye mmadụ mgbede na geti pụta ndị nze na-abịa as I will always tell us that nze na ọzọ mgbede is a revered tradition and culture of the people because it is widely known that Nze Ọzọ Mgbede is the highest title, the highest traditional title you will see in Mgbede, as it is a culture of the people that is selected for a few people. Because Madam Media Ego Eye, always Ego Eye, will always ask, who are these few people that Nze Ọzọ is reserved for? From tradition and culture, Nze Ọzọ are people who will always stand in the ways of truth. No matter whose horse is God, he read and tell you that this is red. That we see blue and tell you that this is blue. There are people with dignity. There are people who will not sell their rights because of a porridge. There are people who are known for integrity. There are people who are known for their straightforwardness. That is why Ezinwa Rafụ Nwosu has decided to join the league of Ishi Nze Ọzọ. This is the proper rituals Nze Ọzọ will want to do in blessing their new entrants. Here bụ omenala mgbede maka na omenala ndị dere ha ebe a nọta n'ọbụla ụmụ Chukwu Eziali ebe anyị nọta nọ ebe Ezinwa Rafụ Nwosu na Ishi Nze Ọzọ. That is the significance of all the significance. This is a new dawn. Kebo, a new dawn. God has made it possible. You can see I want to this is blessing.
It's a very big opportunity, and Mudi Karaka, yes, the LGA government chairman of All West is here present. Honorable yes. All the calendars and I am a good journalist on what I want my memory, Metro. Algamekele professors Nadozie. Oui, non. Non. Yeah. Get it? Huh? Okay. Así me la mala,
mere ya mepere m ụzọ Ugonna sị na alakwala na onye eze Chukwu kwadoro lapụta onye eze mepere m ụzọ ka ụzọ ọchake machike the LGA chairman of always ị na-alụ ọlụ na-alụsi ọrụ ike iji obiọma dị imezi ọrụ iji obiọma dị imezi ọrụ yes hello eze ọrụ onye nze ịbụrụ onye nze na-ekwu eziokwu ndụ gị ya atụ ụtọ nene ndị nze ndụ juru ha n'ahụ eze ọrụ onye nze Ugonna Mbike the Royal Highness of Uzodogwu Autonomous Community eze asị m eze ọrụ ọbụla ọchị ime nwaanyị ọga ndị ọga nzere atọ ụtọ ogbenye na-eshidi ọzọ ogbenye na-eshidi ọzọ ogbenye na-eshidi ọzọ ogbenye na-eshidi ọzọ eze ọrụ Manchege eze ọrụ the commissioner of power in Imo State gọọmenti nke bụ nke anyị ọ na-atọ anyị ụtọ ọzọ ogbenye na-eshidi ọzọ ogbenye na-eshidi ọzọ ịbụrụ ogbenye Ejibe oke ehi achọ oke mmadụ mapụta ya wee abụrụ na mgbidi afụnde dị sampụ achọ ịkpọpụta ha a ji asị oke mmadụ na-abụzi iji kpọpụta ha ndị nze wee sị Ugonna ya na onye eze Ugonna ụzọ gara n'oge ezi nwa bụ wọks ezi ọrụ bụ pawa nwanne m nwoke kwado eze ọrụ ekeleka gị when I from there, the guy said that in here, I am a take of that. Or like a partner. As you want, no one else. I'll be very happy. Yes. I want to hear them here. I'm no better. So, I smoke alone. I smoke alone for man. I don't fortunate here. Our state to job. Yeah, we know that. So because how many us also use zone? You know where they are. I should be on the 500,000. After the entitlement of Ndenze, onye kwara ha $500,000 ha jiri gbara moto lachi makwabia onye nze Chukwu kwadoro Odogwu na-eme onye nze Chukwu kwadoro
Ole kwekwa le meme. Ana ekwe na eme. Le meme. Eziwa. The commissioner of the Sumadek, mommy. Onye gwara mmadụ nye m. Nye m ya n'aka. Ịbụ nye mmadụ sị na ya oruwa dị m aka. Onye Okay. Then the and the more I want echichi nze ochi ọ bara pendem the ochi ọtago so ọ ya ka ha tere anya sị na nwa dị na ma ọ dị ihe a ga-akpọ ya na ọ bụ ọchị kara aka ga-enye onye nze a sị na ọ bụ nwaanyị ka ọ bụ nwa m ka ọ bụ ezi nwa nwaanyị bụ nwaanyị niile ọ ka ụkwụ ha nwaanyị ka ọ na-atụkwasị aka to reciprocate na mta ahụ ọbụla for her. ọsịa Okay. I see to see can I go to a cagada. You say, all the next day. You say, Many. you say, On the end, on them, on any who, on there, Japan was up on that time on there. Ezoku, Ezoku. Or did I just want why and always go money for when they don't know that 3, 4 room to paradise. They were not in some group. I receive Voria now. Do that of his behalf. Yeah. All you need to see because they can send to their office. Man, all that in the ocean. Joseph and the people. Amen. Amen. Shagazie mazi. Again, Neo check also, AD Okafor, AD James Okafor. I care what I care with my personally. Or what I care. I'm going to put one in your name. Also, no one in your mouth, 1 man. I will mark a year, but we don't need to quantify it. All my decision can be is in 1 man. So, that money he gave you with personal. All right, Tobaler. None. No. Mazio, no, no. Mikem, you also be now. Iya marama, iya de mama, iya de mana de me. Iya marama, iya de mama, iya marama, makande. Iya de mama, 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 makande. Everyone on the church, everyone on the
na-eche echichi ime. Ezi mmadụ na-eche echichi ime. Ezi mmadụ na-eche echichi ime. Echichi kwesịrị gị ezi nwa. Echichi kwesịrị gị ezi nwa. Ihe mara mma maka gị. Ihe dị mma maka ihe dị mma maka ihe dị mma na ọ dị mma. Ihe dị mma maka ihe dị mma maka ihe mara mma maka gị. Onye dị ihe na-ebulu ihe dị mma maka ihe dị mma na ọ dị mma. Ihe mara mma ihe dị mma maka ihe mara mma maka gị. Ihe mara mma ihe dị mma maka ihe dị mma na ọ dị mma. Ihe mara mma ihe dị mma maka ihe mara mma maka gị. Ihe dị mma maka gị. Ihe dị mma maka gị. Ihe dị mma maka gị. Esa ni YouTube mara mma. Esa ni YouTube mara mma gị. Ihe dị mma maka gị. Ihe mara mma maka gị. Ihe dị mma na ọ dị mma. Ihe dị mma maka gị. Ihe mara mma maka gị. Onye dị ihe na-ebu ihe dị mma maka ihe dị mma na ọ dị. Ihe mara mma ihe dị mma maka ihe dị mma na ọ dị mma. Ihe mara mma ihe dị mma maka ihe mara ihe dị mma na ọ dị mma. Ihe mara mma ihe amezi mara mma na ifu. Mmadụ ga-eji mara obodo. Mmadụ ga-eji mara obodo. Ihe mara mma. Onye bụ ihe na-ekwu ihe dị mma maka ihe dị mma na ọ dị mma. Ihe mara mma ihe dị mma maka ihe mara mma maka ihe mara mma ihe dị mma maka ihe dị mma na ọ dị mma. Ihe mara mma ihe dị mma maka ihe mara mma maka ihe dị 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 mma maka Ikenga na ịmara mma. Ihe dị mma maka Ikenga na ịmara mma life. Ihe dị mma maka Ikenga na ịmara mma life. Ihe dị mma maka Ikenga na ịmara mma life. Efe na ịmara mma ni. Ihe dị mma maka Efe na ịmara mma ni. Ihe dị mma maka Efe ihe mara mma ni. Ihe dị mma maka ihe mara mma maka ihe dị mma maka Ikenga na ịmara mma. Ihe dị mma maka Chigbo niile na ịmara mma ni. Ihe dị mma maka onye nsọ niile na ịmara mma ni. Ihe dị mma maka onye nsọ niile agụ. Ihe dị mma maka onye nsọ niile agụ life. Ihe dị mma maka onye nsọ niile agụ life. Ihe dị mma maka onye nsọ niile Zayo ogologo Zion. Aja n'ụzọ ya okulugwu Zion. Ka anyị jee Zayo ogologo Zion. Ezi nwa na-akpa ya okulugwu Zion. Ka anyị jee Zayo ogologo Zion. Ezi nwa na-akpa ya okulugwu Zion. Ka anyị jee Zayo ogologo Zion. Mana obodo buru ibu obodo nke Zion. Zion obodo nke Zion. Obodo eji ama atụ obodo nke Zion. Obodo nke Zion. Obodo aja aja mba Zion obodo nke Zion. Obodo bụ ezi ala obodo nke Zion obodo nke Zion. Aga n'ụzọ ya okulugwu Zion. Ka anyị jee Zion ogologo Zion. Aga n'ụzọ ya okulugwu Zion. Ka anyị jee Zion ogologo Zion. Ezi nwa na-akpa ya okulugwu Zion. Ka anyị jee Zion ogologo Zion. Ezi nwa na-akpa ya okulugwu Zion. Ka anyị jee Zion ogologo Zion. Mana obodo buru ibu obodo nke Zion obodo nke Zion. Ndaba ejeje mba Zion obodo nke Zion. Obodo dị aiki obodo nke Zion. Onye ka anyị ga-eziga onye ka anyị ga-eziga onye ka anyị ga-eziga n'ezi ala ma eje gbapụta mmiri. Ndị ga-emefuru ndị ga-emefuru ndị terela ibu ha bụzie m ha were gawara. Ọma na-ekwele ọrụ chama na-ekwele onye nze na-ekwele Chifo niile ekwele onye nze niile ekwele eze niile ekwele onye ka anyị ga-eziga onye ka anyị ga-eziga n'ala Owere ka ọ jee gbapụta ndị dike mefuwe
ndị chere na ibu afụzie bụ ha were gawara onye ga-eji ọbara ya wee gabụ ụgwọ ndị nne ya ọbara chukwu That's your sleep. Borele.